no bango ga jaro bele dem lo. Ibe na mero ruwes na malibe. Aso mbata kwa na oji. Na chievo oji nga iji n'aka bụ ndụ ka eji agọta Chukwu ka oji ka eji na-agọta ndụ. Ọ bụla kacha mkpụrụ osisi bụ ya bụla kacha ụtọ mana ndụ ka eji agọta. Nwe ejiri oji nga n'aka were ekwusi na ndụ nwoke ga-adị. Ndụ nwaanyị ga-adị. Ndụ onye ukwu ga-adị. Ndụ enta ga-adị. Ndụ ọnụ ga-adị. Ndụ ọnụ n'ezi ga-adị. Maka ọnụ nọ n'ụlọ n'ezi. Ma ọnụ n'ezi nọ n'ụlọ. Osi kwuru mgbe ọ nọ Chukwu na-aga ma biko. Opụ na ọnọdụ nkịtị. Opụ na ọnwụ na ọya. Opụ na nsogbu ngesi n'aka ka opụ nsogbu ngesi n'aka nwa ga-abịa. A na-eme nwata chọba nke ọbụla dị ọnwụ chọ nke ada nwụchi ụzọ. Ọkwa n'ibe anyị ga-eli ka anyị na-achọ. Nke ga-eli anyị isi ebi ọbịa. Azụ na ọchọkọ mmiri mmiri chọrọ gbugololo m. Ibe anyị chọta na ihe ala bịa anyị ga-eli ka anyị chọta. Mgbe kwuo sị na ibe dị mma ga-abata n'ihe alụka gọọmenti. Ibe dị mma bụ ndụ adị dị mma ego Igbo ibe akwakwu ibe enwe enwe. Nọọ ibe dị mma bata. Nọọ ibe dị mma bata n'ihe ala. Oputu anyị na nwaanyị mbịara abịa. Maka asị na ọchị iwu ugwu nyere akpa enyi. Ọchị ibe nta nyere akpa na nda. Nọọ ibe dị mma bata n'ihe ala. Oputu anyị na nwaanyị mbịara abịa. Nye ka ji si na oju orumiri na tụpụrụ agbọ. Ọ ndị anyị na-alụ ọrụ bụ hopu anyị nwe. Maka ọ dịrịba mma lụta anyị. Were kwụsị n'iko mgbe ọ na-ọdụ. Na anyị ga-adị n'ike eche na-agụrụ agụ. Mụ na mgbuchigo oke ngwo mbụtara anyị si ya ga maọbụ ndụ awara maka ndụ m ga-adị ndị nwe m ga-adị ndị maka m ga-adị. Were kwụsị na ndụ unu ga-adịkwa nne. Oke kokoli ọkara bụ ọkọgwọ ndụ. Mgbe eke mgbe oli mgbe ama mgbakwa ndụ. Chukwu ka m na ike nga masị na chi onye dị ya n'izu. N'ibe na Amerịka nga dịka dịla awa anya nkụ. Unu bịa tọọ ọjị na chi ebo. Ọnụ ọkọrọ onye wagbuchie ka akọrọ ya. Mmiri na mụrụ na ama ndị nwa aka kpetata kpọọ nkwụ. Chukwu ka mbụ m ya ga-asị nwunye m ego oyibo. Na ego ka eji eme okorobịa. Na nwoke ọbụla ndị ndụ na-akpata ego bụ uru nwaanyị ka ọ bụ. Osu ndị kọbọ m nyekwana m ego. Mụ na-enyekwara m ego m ga-eri. Nye na m ego m ejiga azụ ezinụlọ m. Nye na m ego aja alụ na ego aja alụ na elu. Ego mejiga gba moto, ego mejiga nye ụmụnne m aka, ego mejiga nye ụmụnne m nwaanyị aka. Ọkọ m nye akọ na-eme ebute. Arụ bụ na-agụ ụmụ ọka. A sị gị bịa tala ọjị. Gị na ovuve na-agụ gị. Arụ bụ na-agụ karịkwu na m bịa tala ọjị. Gị na ovuve na-agụ gị. Ovuve na-agụ. Agụ na ovuve ndị kwuru na m n'ike nga. A sị m bịa takwana ọjị. Arụ bụ na-agụ dịkwu na mgbede akpụ nga nne dịkwu nne m. Gị na ovuve na-agụ gị bịa taa na ọjị. Ọ kpara anọ ka tebụl ji akwụ ọtọ. Dibịa nna ndị nna m. Dibịa nna ndị nne m. Dibịa ndị ikwu nna m. Dibịa ndị ikwu nne m. Onye ka m ji ekwu n'aka ndị m anya kekpọ m anya. Na ọdịbendị kọmpanị bendị na-ekpere ekpọ. Wee jiri ọjị n'aka na-asị na ndụ nwoke ka ndị nwaanyị ga-adị. O mete buru nke ma mara ka na mara ama mma ya. Egwu m sị ya nna nna m meta ama mgbochi m. Ya nna m meta ama mgbochi m. Ihe m meta ama mgbochi ụmụaka m. Na-abịa ibe gwuru. Wọ́n sì bí kò gbọ́ kò sí nítorí kwara maka anyị na-azụ nke na-azụ nke na-azụ gara na-azụ gara kwụ. Wee sị biko gbọgbụ ndị iche nọ n'ebe nna m nwoke ndị mere moto nwoke otu nwaanyị ezumezu nọ n'ebe m ewere na ori nne nwaanyị ngwanụ gbakọ na izuko nnegwu ọbụla ọbụla ọba bịa taa na ọjị aja anyị na-aga atụtata agwọ ọtọ aja ka ọgwọ ọtọ n'ele ọ bụrụ na aga wetata agwọ ọtọ agwa ka ọgwọ ọtọ n'ele anyị abaghị na aga bata atọ nwoke ọbụla aka anyị na-agbara aka anyị na-agwa ibe na-eme n'ibia ndị rụrụ na-egosi mgbagwa mkpa akwụ na-eburi m uche jekwu gị onye bụla arụmara agụ na-eso mmadụ unu wepụkwara m akwụchọ ọgwụ n'ọlụ ka ala dibịa akwụchọ ọgwụ n'ọlụ agụ ugbu onye na-abịa ikwu anyị ga-adị nke eche na agụ agụ obuko bụ ka ọ bụkwa ịta akụkọ gosi maka ọ bụ ọfọ ka ọ bụ oyo nna ya rugbo onye ma nke ochie ya zara